Okwupụta okwu n'ụlọ omeiwu nke Anambra sịrị Honorable Somtochukwu Udeze agwago ndị nọ n'ụlọ omeiwu na ndị na-alụ ọrụ n'ebe a ka ha nwee mmụọ nke dị na-agba mbọ, mmụọ nke dịkọ n'otu na mmụọ nke nchekwube dịka na-enwe ntụgharị uche banyere mmụta nke ekeresimesi. N'okwu ya na 2024 Karol na 9 lessons ndị ụlọ omeiwu chịkọbara Parliamentary Staff Association of Nigeria PASAN Anambra State Chapter enwere n'ụlọ omeiwu nke steeti. Ya bụ okwupụta okwu akwupụtara ihe ya bụ mmemme pụtara ya n'ihe gbasara ịkwalite ịdịkọ n'otu na adịm njikere nke elu ezi ọlụ. Emere Chigbata pụtakwara anyị akụkọ a. Okwupụta okwu na steeti a bụ Right Honorable Udeze kelere ndị ọrụ omebe iwu maka agbambọ ha ma kelekwe ndị omebe iwu na steeti a maka njikere ha ịlụ ọrụ. Onye bụ Clark nke ya bụ ụlọọrụ omebe iwu bụ Maazị Anthony Uyenu kọwara ya bụ mmemme dịka nke bịara n'oge ya ma kọwaa na ọ bụ oge eji atụgharị uche n'iso Kraịst ma kwee nkwa na ndị ọrụ ụlọọrụ omebe iwu ga na-arụ ọrụ ha nke ọma. Na mbụ n'okwu ya ka onye isi PASAN bụ Maazị Abraham Okoye kọwapụtara mkpa ya bụ mmemme dị ma kwue na o nyere ohere ijiri bịakọta dịka ụmụnne nakwa kparịkọta ụka maka agamnihu steeti a. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.